Ihe bụ ikpe ezi bụ anyị wabụ Mgbidi demere ya maka nsọ ala ila. Mgbe nwatakịrị nwaanyị toruo n'ihe eji mmadụ eme, ọfụ onwe ya emepụrụ omenala Mgbidi. Ọ dị ka asị gị nwa akpụrụ Mgbidi. Ihe eji asị nwa akpụrụ Mgbidi na-eme nwaanyị anya ji ịlụ di, ihe ga-eke ya ekebe na mme akpacha akpa isi nne na nna ya agbakpu ime ụlọ jee nga jee chịta akpụrụ awụela ọkwa, akpọwa afa ndị ndị eze, ndị nze dị na ọdịka mmadụ, ọdịka mmadụ dị na Mgbidi, ndị ga-ewejesịrị ihe. Emechaa, abịa chụkọ akpụrụ ahụ nye ọgọ anyị nwoke ahụ, si nwaanyị ahụ rue nna di ya ga-eji akpụrụ ahụ tiga n'ihe hịọrụbịa na hịọrụbịa na hịọrụbịa jee n'ahụ ụlọ ofu ebe chọọ ya e ga-eji amara na nwa akpụrụ Mgbidi.